compliment of the season. Happy Christmas in advance. How do you say Happy Christmas in Igbo? Aṅụrị ekeresimesi. Aṅụrị ekeresimesi. Happy Christmas. Aṅụrị ekeresimesi. Now, how do we say Happy New Year in Igbo? Aṅụrị afọ ọhụrụ. Aṅụrị afọ ọhụrụ. Aṅụrị afọ ọhụrụ. Happy New Year. What of Happy New Month in Igbo? Aṅụrị ọnwa ọhụrụ. Aṅụrị ọnwa ọhụrụ. Happy New Month. What if we want to wish someone happy birthday in Igbo? You say, Aṅụrị ncheta ọmụmụ gị. Aṅụrị ncheta ọmụmụ gị. Aṅụrị ncheta ọmụmụ gị. Happy birthday in Igbo. Now, how do we say, I wish you the same in Igbo? I wish you the same. Drop it in a comment for me. Ngwa. Kode. Happy Christmas.